Hero, how many cartons? 15 cartons. Star, ne? Star 12. Small star, too, ne? Small star 11. 11. More to one. More to 20. How could the hero say 20? Is it better more? Madam, Bobby, I was not a hero of the 15. The more 20. You're going to go with back in. And you make it. When came for us. I'm going to kill it at 14,500. 45,000 naira or 14,500. 14,500. Kill it as this money. As Niman came the territory where we go mania. There's a guy in the very metal matter. God. What's it? One. What I am and cause there. I want to talk about that. Mazibia, Mazicho. You must call Mazin Kempo. Say her. Mbobera. Back on ever, now Bamba. Now on a basin beak and a Bamba on ever. So I guinea me, and I bump and a guinea me. What's made you more business? See again, me. No more you made me business. And we walk out, yeah, baby, a bamba and a shop. Hi. Oh. Yeah, go and it's your ma. Woman, I'm deputy in a chop, I can game here. I for Nala up here. Then you won the Yaraka. Yaraka as Mubaraka Mundi very bomb Juno. You know, oversize one of your Japoro. Undi Yaraka after calling me Hajerini. But I'm June maybe business. I'm about where or throw you one number when they're not done. Uzuru Kamado, who come mother, I can't mail a child queer, Michelle Queer, Bruna Foma. She can I am so long after ever. You're in this house, Korea. I'm what you was in my affair. Can't I may if any. When you believe, you can't get in body. But in the ferry is your day, I can't make a boy with a cause of here, or as your support. Fine. Go on. Carama's bottle, listen. I need him bottle carry peace in Pierre and Pierre, whatever what was, see about Boffy. Oh, you baby, one one. Oh, you got Bob Brian so brilliant and a dustbin. I pay a bottle, isn't why I keep up your bottle. Come on, Sarah, Zuqua. But I'm not getting any. You never put anything to the dustbin. Hey, Mazi. Hey, Moka, you don't miss Shankari, Michelle, no, so then you say, eh? And then you know that also what I call Sarah. And you told me was in my outfit, Buddha. I'm your finding guy. I can't then be very home. Wangwa. You wangwa tulu. Nya to nna emere m arụ wee mụọ gị. Ngwa m nna ebe nsi wee mejọ gị wee mụọ gị iji wee kwana akwado ka iri da shop a. Agwa nke mere arụ. Na m mere arụ wee mụọ gị to nna. Sị gị na ọ dịkwa m ka mere arụ. Hapụrụ nke nwe n'onwe m aṅụrị nwaanyị a. Hapụnụ mụnụ. Onye na-ene eluigwe ọ na-eji ọkụ mmụọ. Nna dịrị nwa ya ji ori na abụ oje. Oloba, gbakapụ ụzọ, gbari ụzọ, mọchọrọ kerifo, hapụ nka nna eneta ndụ anya. Ka ego ha anyị na-akpa onye ya eri ọmụ ya eri, ọ nọchie nwaanyị mmeri n'ọnwụ, ọkịta ndị ndụ ka na-edipụta ya, na-edikịta ahụ. Tonna, ịmana inwe m uche, maka ihe ego mecha ka iji wee si siti wee nata obodo a, ka i wee riri ego mecha. Ọnwụnwe ọgbọ gị nọ na siti na-agba mbọ. I wee kwụrụ maka ego mecha wee si siti nata, oge ọbụla ị na-eri na-ebu. Nwaanyị a ọ bụrụ na ọ nọ maka iwu na omenala ji anyị
Obuno make. Asị na ya ka ma abaghị ime. Aka m iri gị ihe na-eri nwaanyị ndị ọzọ. Ọkwa n'ime ya mmiri mie. Tụcha ọ na-enweghị ife fọdụrụ ọnụ nya ndị ọ na-akọ kparịkparị. Mba mụ ka ị eri mi. Tonna ngwa nọ. Tonna ngwa. Tonna. No kwe bae. Onye no ebe a. Mmadụ no kwe ya. Guys, gonna shame me. Ebe ọ bụ na m na-eje kịta ana m eji nche maka udu mmiri anyị nọ ya. Mmiri azụrụ ga-ezote ndị ebe a. Anyị afụrụ mmiri taa. Ọ dịkwa na mgbe ị bịara? Di gị ka m chọrọ bịa. Ejego m ebe ọ na-ere ahịa. Ọ nọrị ya. Akpọchiri ebe ahụ akpọchi. Si ka m rute n'ụlọ mara ma okpu na akwa. Nna anyị nke ị na-ajụ m ese dị na-ajụ m ma okpu na akwa. Ijikwa n'aka na ọdị m ka ị na-achọ n'eziokwu. Ka isi ekuzi odo. Asị di ochie anọghị n'ụlọ. Ihe nwa tekwara ya nkwụ. Na anyị kwe eziokwu mana ile ya kịta ifu na nna m ukwu anọ ha. Ọ bụ na ọ bata ka nzie n'ihe ozizi. Onye fụrụ gị ọfụbeghị di gị. Mara ego ahụ o ji m ka m bịara ka nna ya. O nweghị nnọọ ihe ọzọ. Oke. Nsogbu adịghị ngwanụ ị ya abịalabanụ. O anyị ma ezi ozizi. O ngwa ka ọ dị nna ya ahụ a na-atọkarị bụrịbụrị na efe ụmụ nwaanyị. Ọ bụ m onye bụ. A na-elu gị ilu ma efe ụmụ nwoke. Nna anyị ihe nwaanyị a na-adịgaghị nnọọ mma. Ọ bụ okwu a ka ọ na-awụ ga-eji anya ọ na-awụ. Godo. Mama hapia ebe amara gị arụ ifo ya nwanyị ebe ekwekwa m duro kwa mbiko ekwesu m kwa agọ ọ dị mara ọgbọ nke ngwa ojidekwa ya ba mbiko tụkọ sakpara m ọkwa ifo nri niile nche na asụtọsị ọ bụ ihe njima wee bịa ka m gbaji unu nke wee eziokwu ọ bụla ọ ya kwuo ihe na-ekwu ka isi zuru shi ebe a pụọ otu mmanụ baza
TJ Mega. If what kid keep fala chafala chafo. Ada wanonge. Obu no maka ofife mechi botono. Meku film. Afro women ebim. Obu no maka ofife mechi ono. Otonwa. Oto beke nwa buru ebu. Tuwonya. Oto. Tuwonya ko na de mumma. Na agbuwara mo ru ko oro mi ihe na-eme n'ogwe ka mmara ihe na-eme n'elu. Asakwana n'elu. Ofisi a. Abukwa nkete nchine ya gbam nkete. Ogochi ka nwetara gị ọnụ. Ifu ọnụ gị ọnụ mbala ka ụwa. Na ga ọnụ ka ọnụ mmadụ ise na ame. Onye ekwe ka ịsọ ya ọnụ n'ife ahụ. Nne m afụ m di gị. Ebe nọ na-ewepụ ife mwepụ. Nwefu di gị. Ọ dị size ya. Ọ size ya. Size gị. Nwefie ka ọ nọ na-amị etu ada gị nwaanyị si eme onye je na nke odenga. Ọ na-amị amị. Ara gbachikwa gị ntị. Nwefu di gị. Ọ dị nke obukwu akpa. O bu akpa. Mgbe anyị mụrụ ka ịma na di gị n'ọnụ kwedi. Ọ dafuru na ọ dị nkwa mgbapụ ka ọ na-agbapụ mgbapụ. Ya nkwuru eziokwu mgbapụ. Erisho na ọ bụghị ego m ka nwoke a na-eruga n'ime ụlọ. Nwoke egbukwanụ m n'ụlọ. Nwoke abụọ ayo. Unu akwadocha na nọrọ na apị pem ka unu mara nwoke ya akpọ unu ka unu pụọ. Biko kedu ebe oge echi nọ? Unu bụ ndị nọ n'ụlọ nye m ntị unu. Ihe m chọrọ ịkọwara unu kịta abụ na bido taa dịrị gabazie aka onye ọbụla ya adịzi n'ọrụ. Ọ ya abụzi sọsọ nke m. Ebe dị. Maka ịkwa n'ife ilo. Ife nro. Ị maha na otu anụ unu si wee gbaga m wee si n'obodo anụnwa wee pụọ. Ọ dị gị mma kama na nke ahụ abụbekwa ya bụ nsogbu nwere o. Mama ka ihe na-akọwa. Ihe m na-akọwa. Ị na-ajụ m ihe m na-akọwa ka ọ nsogbu nwere. Ị ma na nna gị si n'imu na wee bụrụ 100,000 m wee pụọ. Ị na-ajụ m ihe m na-akọwa. Ikwuru m ekwu, mekwughị ya ekwu na ụmụ ihe nwoke a bụ n'obi ka o si erugharị n'ụlọ anyị ya gụsi n'obi ife obu n'obi. Mechọrọ gị ebe ahụ. Ịfụrụ n'anya ka ha fi pịwa gị nkịta. Bịa mama, ọwaghị nwa gị na-akpọ m ọdịmma n'iro. Ọ na-eyighị m gị, eyi m nna m. Akwụsị gị achara akara aka gị, ejigo m ịchọ akara aka m. Aka achara akara aka m n'iro, hello? Ka họtelụ m ga-enweta gị. Baby yo, ọ bụ agbọwala. Gekwa ntị ka m gwa ụnụ. Bido taa dịrị gaba. Ihe onye kpatara ka ọ ga na-eme gịnị ka ọ ga na-erisikwa n'ụlọ. Ọ bụ ezikwa maka m ọzọ. Mama. Kekwa maka kirikiri ụmụaka ahụ, maka ya emekwana ka. Ọ na-ekirikiri ụmụaka, n'ọnụ kirikiri ụmụaka. Ọkwa mmiri ka ọ dị gị n'ọgbụgbọ ọla. Ọ tụrụ Mmiri na-akọ. Sụpụ ụlọ 100,000 na nwunye na agwa na-agwa anyị. Ya kpati ihe. Atụrụ dị etu akara atụ n'ofu. Akwụkwọ ahụ. Ọ na-aba atọ kịta. Mana cherekwa o. Nke a mgbala nkịta mgba gị nkịtị nnọọ ịchọghị ịkpapụta ihe a ka o sie ilechi mgbe onye ọ na-jeru si ruo n'ụzọ ebe onye na-ebisasị ka mkpụrụ ọgbaka onye ọ na-achọ wee bisasị ya bisasa ka ụmụ ayoro kpapụta ihe a ka o sie. Otonna na ka ngwago anya ga-ada atụ m egwu
pause. Nna m na-azụ atụrụ. Ihe ọbụla nwere ọkpụrụkpụ anya atụ m egwu. Mee otu ihe gbu mmadụ. Ụwa niile mana okpuru ụwa. Mana ụwa dị n'elu mana mpa gị bụ onye ọzụzụ atụrụ. Onye mere mpa gị onye nche atụrụ ahụ. Ma osokwa zukwu ma ewu ka ọsụsụ atụrụ ka ọ na-azụ. Mgbe ọ bụ na mpa gị sịrị oke nye ego ọsịsọ ọsị m na mpa esịrị abịa m iri mpa itie mpa ka m gbafere ka mma aka na-abanye m ego ka nye ego nwere ọwe ihe ọzọ ọ maka echi ka m ji enye gị nke ọ gịnịkwanụ nsị dị na-enye ka anyị pụkwanụ ọ dị ka enwere kaikai mba nọtụ na-apụ n'isi kịtịkpa ụkwa anya ebe ahụ enyere 5,000 na enye m 1,000 na nye m ego lulu m otu na ka njọ gị na ịchọ ka mụ na gị kee ego anụ a ịha na ịha maka gịnị rie nsị maka ịga njeke otu a na ka ngwa gị ihe anyị na-eme kịta ma ọ bụ ihe tiri gị na ya iwewe m kịta nwepụ gị na ya maka Chineke ke maka ifukwa ego anya mana ọ bụ ụmụ taa gata wee gịnị ka ihe ya 25 ọ bụ n'ime ha igwe anụ nke a akụcha nke akọdewe uru ogu nsu mgbajie igwe anụ nke a igwe ịmụ na na-eme ọrụ obodo ewe etenna ka gụ eziokwu ị maghị ya na-alụ ọ bụrụ ime ihe anya alụ ị karịkwa m ihe a ifere igwe ana m ahaziri igwe ụmụasa ise bakịta ruo na nke igwe wee jesi igwe ọmarịcha jee kpọrọ nwaanyị wee kpee wee nye ego wee mee nke a igwe asị gị zuzuru pụọ n'obi m ana m ahaziri igwe ụmụasa ọ bụ na ị mara amara ya jụọ m ọjụgọ ọ bụkwa sọsọ igwe ma ndị ya na-alụ ọrụ ndị ogbunze ndị zina ha ncha niile na-ata nchụchụ ịgwala m gwa gị akwa ịkasị esi bata na-eme your man na ka ngwa gị ọkwa ifuru otu a obodo anyị iwe obodo mee ihe ihe eme otu nna gịnị mere mee ka oyi ihe olu ga-eche njigo mee ihe ka oyi ihe ị na-arụzi biko nụ mee ka oyi ihe abụghị esi m n'ọnụ agba mee ka oyi ihe anụmanụ na-ejide asebe apụọ biko ọ bụ dị na ebe mana amara na mbe si n'ụzọ ọzọ ga-anwụ ka ọ bịa marụkwa ya ọkwa ngwa nwe ịkpapụta tata ka o sie onye sikwa na mbata ọkwa na akpa gị n'ebe n'ego nke a itigo aka na tipa bụ aja nene ije na be m ụlọ rum abụrụ nsị ọgwụ ọnụ mmanụ ụlọ abụrụ nsị ọgwụ na ebe m bịara bi ụlọ mmadụ ka na-arụ arụ echi onye a nwere ike ịbakwute m ebe a tie m eti kpọọ m onye ori ọ bụrụ ihe ọnọdụ na-edebe mmadụ na m jere Ọnịcha enye onye dịka wee jee mmakọrọ ka m were ego nwunye m pụọ gbaa mbọ ka m mara na ama dị ka mmadụ na-arịtu na moto na Ọnịcha ha buru akpa m ọ bụrụ dị na ha buru were so 100,000 dị na moto ha dị na akpa m bụrụ na ha were 100,000 dị na akpa ahụ okwe ndie nọ na ha buru m akpa akwa m niile akwa m nwere na onye ọya saiz ọ ha pụọ ha agafusie hei ama nnọọ ka Ọnịcha dị ooo hei ife onye kpọbara ahịa iche na ahịa ka ọ na-ere ife onye na-arụ ọrụ oyibo iche na ọrụ oyibo ka ọ na-arụ ife onye nọ na moto paak odoge na onye ahụ bụ ezigbo ekperima ite isi n'ụlọ ụka ma pastọ ma reverend ma evangelist ha ncha bụ ekperima mana nwa obere oge osi n'ụka ka ọ na-aka gbapụ baa n'ụka ọzọ eche ya na onye chejiri ụka na onye ahụ echegharịrị echegharị ọ bụ na ichejiri ụka ọ bụghị nchegharị ịgbapụrụ n'ụka eleghị anya o nwere arụrụ ala ịrụrụ ebe ahụ gbapụ jee n'ọzọ ka ị bụrụ onye ọfụ maka akwụ na chejie pozishọn ọ bụrụ new one mana ihe na-ajụzi onwe m bụ ego nwunye m a m weje ọ bụ ego amoosu ọ ego abụrụ ọnụ
ụmụ nwoke na-enye ya ego a na ha bụ ego ahụ ọnụ wee nye ya nji wee were eholu 100,000 n'okpuru pilo nwunye m si aka m pụọ were ya gbaa mbọ pụọ ego ahụ esi otu ahụ laa chọm ọ bụrụkwa na m ma gbagowe Lagos kama ije Ọnịcha Chineke ọ na-abụ ịnọkọta dị ime travel Chukwu abịa ma ọ kasị akasị nke ibi n'elu biri na ala ịgbara anyị nkịtị ịgbara nkịtị ka okperi mmadụ nọ n'Ọnịcha karịzie mmadụ nọ n'Ọnịcha ọ bụ na ị chọrọ imebi ụwa bido n'Ọnịcha mebie Ọnịcha demuru isi enye ha anya ọ bụrụ mmiri ka iji emebie mmiri nke mbụ bịara abịa bụ sampụrụ nye ha bere ka adaka ahụ mana hapụ mmiri ahụ werezie ọkụ bịa obi wee ka mba ofu aka rụta mba ozuo ndị ọzọ kedu onye ndị nsokịta esogbu ndị anọ ndị azụ nnaba anaba onwe na ego nji agba ụgbọala laala kịta nwaanyị a na-asụ obi adịghị onye m ofe akị bekee ka nta onye nwe akị anọ ọ bụghị ngụ nwa na-ere akị akpakwara m atọ a ya achụ ya n'ọrụ ọrụ oyibo ka ọrụ ire ọka ebe a ka m pụtara kịta ma nọ ndị ori ọsị m ka butere baro butere m akpa m na-azie m akpa ntụgharị onye ọkada abụghị akpa njewara ego niile m ji bụ akpa ha ka ọ dị biko ọnwa obere ego m ga-anata gị ị chọrọ nka m wee gbakwa ụbọchị ya azụ Kezi na-akụzi ya obere ego m ma chọrọ gị ozugbo unu bụ ndị ohi a na-agagharị n'iwe si abụọ ka ego ndị ịchọ ka chọrọ gị si ebe abụọ ebe abụọ achọghị pụta kedu ihe ọ ọchọ bido apụta ihe ihe ogwu nọ na-esi ife osicha n'ime ọ na chi ime anya nukwu ego osikwa egwu na mmiri ya nwa ebe a mmiri nwa ya ebe a na-agụ ya n'egwu ebe na-echọ imo mmiri mara ọ mara mma na o wuteghị anwụ chara ọ chara mma na o wuteghị ebe na-eso ogene gịnị chere m nke anyị cheta na m ihe nna anyị ọmarịcha nna anyị o nwere asakwụ ọtọ nwanne ifugonu pọinta kili nwa asakwụ ọtọ bata n'obodo ọfụrụ na mmiri mbụ wadum n'ime imi ya obere oge isi na iwe na-ewe m Otonna ịdịchachachala njọ bụ na iwe na-ewe maka Chineke ezigbo iwe na-ewe bụ na iwe na-ewe gote ụbọchị mmadụ tie ya ka iwulu ọkụ mmadụ batara n'obodo a ezigbo nwata dị oke bebe isi oke batara n'obodo a iji gode becha ọnụ n'ụgụ pụta na-agwa m ya ka ebe gwa m ya kemgbe ụnyaahụ kere nke na njeje bụ ọnụ chere ka nwụọ tupu enye m ana m ebe ọnụ gụ wee bịakwa ya ebe a mgbe ọ bụ na nna agwa ya ife nwaanyị bịa nna sọspekt gị ka ama m nyesi na kịta gbapụ kịta jere ihe m chọrọ ibu ụzọ wee gba aka ahịa ọkwa nkịtị ya chọrọ m ibu ụzọ ịtọpụ ngwuru ka m gba aka ahịa tupu ị na-agba na-asị gị na ifu nwa nwa popo bendelo ka m gwa gị eziokwu efere nwa ahụ achọghị m ime ebe o si bata ma ọ bụ onye be anyị ma ọ bụghị onye be anyị otu isi wee kọwa ya otu a si n'iru n'imi gị akwa efere nwa ahụ bụ bebi Uwaezuoke aga m eriri nwa ahụ obi otus ị na-ekwu na ịga iwe na-ewe m anyị ga-eliriri ya obi otus mana ịdị ụsọ nwaanyị otu na ịdị ụsọ nwaanyị eru ha na n'ihe nwaanyị otu anụ a imepụta anya chichichichichichichi kedu ihe ọ bụ na nsị na nwa ga-ebu ụzọ ri obi otus ọ ihe ọjọọ ka ngwakwa gị o obi otus ị na-ekwu iwe na-ewe m nọ kwu anyị kwubi na-adị n'ụmụ mma oke Otonna anyị ga-eri ya obi otus ọ bụkwa na obi otus ihe ọzọ na be
Okombo. Okombo. Imata hiye. Ya alo. Like udinga kuye bae. Oposian. Bendo ni ba. Monagi. Ko gewa. Ya so na leze makumbo. Alo. Hip hop this is makumbo. Michael Jackson ngo. Wala sa debe. High life. And when the film is go. Oga. Yeye. Raka kugezoku. Mano usa ka ha seje baraban. Tabu ne nya na activity ko. Ye no fiki mani ke buru ni ka ta gene ka wuce wace ne. Ai. O ima ko se ne ibri bu ku ne me ba. Atara mo wata le yu ku ne. Mo pa ko ja de fa so ye ne. Ola ta we mo manya we mo we. We ba. Wujuan mo kama wujuan. Otonna. Hey, Timwanya, you got to go chocolate. No bronca. Oh, no bronca, come out with the Nakamala. I got contact with the manager. I can say, when the Belma go for Bahani. Open us again. I'm talking about Simba. One would have Fontana. No one would have Fontana. If you want, I make a great one. Oh no, mo vive. Esa premisa. Ya mami. Hijo de gueto. Mami. Hijo de gueto. Anu jama mo e buzi. Che! Chileke. America. Otonna. Okay, kuno fue de leko. Kile ko ka oke kuti ni ko. Ke koro bia we na bia mami zu. Kale ke la su we na na be ba mo ma ka ko se mo mo ya ba. E mo na nda bo nda ro an. Kale ba. E ki si lo na nda la. Wa bi be na ngon. Angon ko e ko se mo mo ya ba. Ta ko wa si ifa. La ka ngwa gi, na ka ngwa gi. O buru egwuregwu gosi ya. Afro na ochi amu na gi na achi. Itemura gi ba ka ebe no so. Mba, a ntikari to tele. Amu na gi na ntikari to tele ba. Mo na go. Maka se ba ko so. Su gbe ba. Ira se mo se ba ko. A bera me mu. Mo ya ma bora ga be ju. E ko se re na ba. Maka ngwa go. Iyo ne biari. E bia e bera be ko mo ya. O to be mmemme onye ahụ. Mmemme onye ahụ. Ya, me chiro pe kwa no ko ko. Awo kwara wa ti yo lo bi no. Maka e mo re ko de mo che go ta de go no. Awo kwara wa me pe go ta e. Otonna. Otonna. Me ge ti o ja e. Otonna ti o ja e. Na ru no bo da de romance o mu an na pe yare akọ no romance ya de romance na ko romance ya le romance ya. E furo me ku ye chu di ke no. Ale ku ko kure ko. Otonna me ba le. Ku ye ke no bo na fura e. Sino mo abu ka ka wo no na wo. E ya me ge ko ko ma. Ko ye me ko ko ma ifo. Me ko ko ma o. Otonna ti ayi ye. Boy overcoat. Abele ko ma ya, ele ko ma ma. E ko ma ya ata e. Ka de wi pe ba. Ina bwana. Me so ko ma. None. Asị na ọ bịara bụ onye abịaghị na ọ na-eje mgbugbu afọ na ya. Mgbugbu afọ na ya chacha.
asị na ya dị ka echiri echi ada agwụ agwụ anụbara ihe abụọ ji asị na aka mara nzu ada ama unyi ihe m bịara ebe a anyị amata ya aka nzu ebe ọkara obi unu mapụtara na esogbu taa chidumma ya adị ya elu takwa ọjị a na-atakwa ọjị nna ha atakwa na ọjị agwụ nsọ ha atakwa ọjị emenya ya aṅa eteretere bụ ọjị no ọ na-abịaruo na ọmalịcha kedu ife mma emere maka na o nwere ihe ndị mmụọ na-agwa m ebe a enwere okwu ndị ichie na-ekwu ọmụ bụ udene onye fụrụ gị mana ife bụbụ mmụọ na mmadụ ọ ka ọ dị ọbala ulu ọ ka i wee jụọ na ama m na ịma ala ihe a bụ ezigbo oyi m nwoke bụrụzikwa nwanne m ọ bịara ka ịtụpe ya azụ ahụ ịtụpere m mgbe gara aga nya ekwu ekwenụ alụbara agụ ọtị n'ihe otu ọ bụ ekwe ekwe maka na ekwe ekwe dị nke dị n'isi agwọ na-ele ya bụ isi dibịa dombuko ọmarịcha si aka onye nwaye narị ya weta aka gị ya na-ekwu na-enye nwoke ngwane ya nke bụ were aka nne gị Evo n'aka m chinchi. were aka nne gị were nke ọzọ were aka nne gị ngwa kpuchie ya aka ọmarịcha ọ bụrụ na enyi nwoke na-alụọ n'ụlọ ọ chọọ ịpụ o were ọ na-nyere ya o kwuo ihe ọ bụla ọ chọrọ ka o mee o kwuchaa ya o tinye ya n'akpa gabazie okwu agwụ ọ kwụchala ya gabazie ọ bụrụ na ọ lụọ ọrụ echighata udene ahụ m onye ego ọ baghị uru ike kwuo ogologo okwu n'ụka mgbe udene gbazie akpị nke i chere anyị n'ụbọchị bụla eke anyị ga-abịa inye eke ngwa anyị ga-abịa inye eke n'ụbọchị bụla eke a sị na ekwe ekwe dị nke nụ n'isi otu a ka ọ dị iche ji nọ n'ụlọ ugbene ya na-azụ n'ahịa otu a ka ọ dị ngwa gabanụ ma gekwa ntị gee ntị ọfụma ekwekwana ka mmiri maa ya ekwekwana ka anya ọzọ fụ ya ịnụkwa ihe kwuru maka ike nga ịdọ mmadụ ama m ihe ọ na-ekwu ihe maka ike nga ịdọ mmadụ ngwa ka jebenụ na-alụso udele dịka ka si wee gwa gị ọ ga-adị n'ụbọchị bụla eke ka abịa na eke udo dị ana m enekwa anya ụnụ na-alụso alụbụrụ agụ ọkwa ife onye na-achọ ka a na-enye ya do mbukọ cha ụmụ okoro akwụ ihe dị kwenu ụmụ okoro akwụ ihe dị kwenu ụmụ okoro akwụ ihe dị kwezuonu ama na na-eme meeting enwe ka egbe ya esi fecha hapụ ife ogburu afọ ya ama na meeting chekwa oyisi ọ ngị gbọrọ ya ọ bụ m kpọtara ya ọkwa na ọmarịcha na pịtọgharị ọmarịcha ọmarịcha nka mgbago pending kemgbe ha many days gị na-egwu ọ dị egwu ị gbara ọmarịcha pending kemgbe ha many days kemgbe mana ọ ngịrị ya ka m fụrụ nwanne nya ahụ n'ebe ebe o koiri nwaanyị aka saịrị ya ngị nwee konye aka saịrị agbatakwana nwaanyị afọ mụ na nwaanyị adọrọ mma ọkwa ife ama nji rapụ ọmarịcha ọkwa nye mere nji rapụ ọmarịcha ọ eziokwu na ọ na-enye m mmanya ana m aṅụ mụ na ya na-aṅụ mmanya eziokwu mana mmanya na-aṅụ bụ ka m wee na-alapụta ya uru ike akweghọta maka ama na-enwere ife dị n'ụlọ na ya ka m gwa gị ị na-arapụta ọ bụrụ nrapụta ka ị na-arapụta ya ọ bụrụ nrakpu ka ị na-arakpu ya nyere anyị efe mba na orubeghị nke ụdị ahụ pụọrọ anyị ebe a mba orubeghị nke ụdị ahụ
biko ọkwa nwanne anyị ka ọ bụ biko anyị ga-alabata na ya onye isi ọ ka mana onyere anyị efe maka ọnwa ọgbụ ya n'ebe a ya ka oko ebe aka arabapụla gị ebe a mbisi apụọ a na-ekwu ihe nke mere onye gị na-eme nke bụ enwere ọgbọ m n'ebe a ị ga-esi ebe apụọ na ukwu ya na isi apụọ ka ikwu okwu dị mkpa aha biko ka agawa n'iru biko ka anabata na ya mana anyị anabatago gị abụkwa na anabatago gị fu onye isi ọ bụrụ na a na-anabata ya ọ bata ebe a ncha ya okwu n'ọnụ ọ bụ onye kọwara ọmalịcha ya ọya ka m ji igbe a ịmana agụ m si na anyị ka na-enyo ya enyo ịghọtago ka anyị kwuo okwu dị mkpa ịmana sị na adịghị abụ afọ ehi n'ahịa ị na-abịanụ ọnụmụnye ya anyị anabatago gị anyị anabatachaghị gị ofuma mana ka anyị kwuo ihe dị mkpa biko ihe mkpọrọ unu ka mma na eze nwa ọha ma ha nwa eze ndị be anyị sị ọ na-abụ ihe daba gudugudu achọbụ ya gudugudu ọ ma na onye ọbụla nọ ebe a nwere ntị mara ihe na-eme n'obodo a maka nwatakịrị a na-akpọ ọmarịcha ebutere ya afọ ọjọọ n'obodo a ya na Otonna tinyekwara ọ sị na ya pụtana ma nsogbu adị so ka nsị ka mara ihe anyị ga-eme maka ya wee n'oge wepụ aka enwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ ọgwụkwa ka ha nọ daalụ ya kwuo ihe a chọrọ ya kwuo nọ nke mbụ na mbụ bụ na mụ na ayu na ayo ya na mapụtago ebe ọmarịcha nke ọzọ abụrụ na ebe ọ bụla unu na-achọ ka anwụ nwoke ma akpịchịkọ na nke igwe ka anyị ga-ejenụ na nke igwe ka anyị rịpọtụ ọrụ igwe maka efe onye isi asịkwa m kwuo asị m na okwu a chi bụ ụzọ kwuru ọ dịkwa mma ka anyị ga-agwa igwe na-achị obodo a ka ọ mara ihe na-eme n'obodo ọ na-achị ọ bụrụ m ga-ekwu bịa ụnụ niile na-ekwekọrịta na anyị ga-eje fụ ya ma ụnụ amago na ọ bụ onye ọbụla ga-aga kama na anyị ga-akpọpụta ndị ga-aga ọ dịkwa na mwute na uche anọghị ebe a n'etiti anyị kama na o nwere ebe nzigara ya mana ama n'oge na-adịghị ọ ga-abata ya bụ nhọpụta ndị ụnụ na-aga anyị ga-aga na be igwe ga-afụ ya maka na echi ahụ o nwere ebe mụ na onye otu m ga-aga dị ezigbote mkpa mana ihe ọbụla m ga-ekwute maka ama na uche bụ ọkọ okwu ọma ekwu na nhọpụta mmadụ one ma one n'etiti ụlọ ebe a ya na ya ga-ayị gafụ igwe ihe ọbụla igwe kwuru anyị bata na eme ka anyị mara ya bụ na a ga-ahọpụta mkpụrụ mmadụ ole ga-aga na nke igwe ga-kwuoro anyị ọnụ anyị ihe ọbụla o kwutere ha kwutere ọ dị mma etu a ọ dị nka m ga-ahọpụta ị ga-eso ya aga ije ndị nwa ga-eso gaa ije ị ga-esokwana gaa ya ị ga-eso gaa ya ọ dị ka ịhụkọrọ ụlọ ọrụ onye ama nso onye amaghị ọnụ okwu n'ọgbọ na onye ga-eso anyị ebe a ikwu onye kwere ike apụ ụlọ mmụọ ga ebe a onwe ebe a na-eji dị mkpa ị ga-asị apụọ orechi uche ga-abata na mgbede a ụnụ ya ga-ayị gaa n'ụtụtụ echi bụ igwe ọkwụla ya ha agaghị bụ onye nke a na mmụọ na onye nke a na onye nke a ozugbo anyị maka onwe anyị uche ya bụ onye isi anyị ọ ka ọ ghara ọ dị mma etu a ya mere anyị ga-aga ka anyị gbakee onye ọbụla mekwana ihe dịrị ya ụmụ okoro akwụ ihe dịkwezuo anyị maka ọ dịzi
Hey! Oh! Hey! Charokwa. Ko na go na enwego dey fa furu ncha image. Ka mara mo dey. Piakam oni so utaki ugo na mma we na esigari hi na esigari. Shey, piakam welu ugo me no ni oge ebere. Sfako. Charo. Aduna mo dey yar maka ejere ni mo ofia. Ebe mo ni ya na enweta ife wa. Mana charo ni so to. Ko no gbapụrụ ọzọ na ụnarụkwara ife ụrụ kwesịrị ịrụ n'ụlọ wee na-apụ. By the way, kere ebe ụnụ na-aga n'ụzọ ụtụtụ a ka ebe ụnụ na-etinye isi. Onye na-aga shọpụ be nna ya ọ ihe ọjọọ ka ọ pịaka m. Kparịkwa n'onwe gị. Kparị onwe gị pịaka m. Shọpụ be nna nke mere mgbachi ka nke oke ọ dị ka ụtụtụ ana m ezigbo ka ọkpụzụ eteta ụra mana ihe ụnụ na-aga ọ doro mmanya otu ụnụ na-aga shọpụ be nna gị wee dị ụna ọ dị ka nwoke ọrụ n'oge ụnụ Ara gbata ọ ga-aga ebe ahụ. Akwụya mecha ọrụ ara gbachie ntị ebe ahụ. Ka anyị pụrụ onye iberibe enwere ihe mbeji qualify ụnụ ihe ụnụ bụ indispensable idiot of monkeys. Ọbụrụ m ebe mbe ezuru maka nke ụnụ sụrụ ụzọ ọ bụrụ gị ọgwụ mana nwa ndị bụkwa n'azụ a ya ọ bụkwa na ọ ya ekwekwa m nweta mana ọ dị mma maka mụ na mpụ ụnụ bụ Ọmarịcha nwa mara mma. Na-apụ ya oke aha na-egbu nwa nkịta ọmarịcha nwa mara ma ọ dị ka unu edebego m. Owu na-asazi anyị ka ezi. Owu na-asa gị ị ka ji ekwu ya ọzọ gbaa m ka ị chere owu ifubedị ha owu Biko ọmarịcha biko ọ bụ na onwe ụzọ ọbụla esiri emejọ ọrụ nke mmejọ ka ị na-ekwu unu meme ihe ọjọọ akwa maka obere ọkụ a nna dị apịachara ka unu ncha ji wee gbafuo akwa Oya mere anyị ji ahụbele gị kemgbe abalị ọ bụ sọsọ ya mere iji ahụbele m ebe ka ị chọọ ka ịfụ m ihe ọma na-emere unu aghọrọ m ihe ọjọọ ihe ọma na-emere unu aghọgo m ihe ọjọọ onye kelee ọmarịcha ekele Eburu gị isi ebe ahụ. Onyanwa, ịgbara onye ọgụ mmadụ na-azọ ọtọsị ka ọ ya na-amịgharị wepụta nkịta ọkọ ọzọ mgbe ị kwuru gị na ya kpara nkata ọ na mụ unu katakwara ya baa dịkpa mmadụ ọtọsị Chineke akpụ ihe dị o cheluo kedu ka ị na-abụọ na ebe a na-arụ a mmadụ na-epiwalị mama be masị cheluo nke ọ bụ sọsọ unu na-abụ nọ n'okporo ụzọ niile ka enweghị ife unu nyobere unu ya epiori maka mma m ndị unu bụ ka ebe ọnụ kedu ebe unu zoro ya apụpịa amakwa m ebe isi ebe na-apụta eji enye nshi ọya na-aya gị o mere gị amasịghị ndị okenye anyezi ha nsọpụrụ dara ha n'obodo a cheru anụrụ ka esi nsọpụrụ ọ bụrụ maka irezi gị mista nsọpụrụ n'ukwu ụmụ opiokopio ị na-epiogharị maka anwa nga ọfụma skelewe ifede ya ji mụra gị bịa kpaka m kesị n'ọpịa kam kesị n'ọsụ kam ịfụrụ oge ị na-epie n'ime ọfịa amamụma ụmụ maazị ị na-agụ sensus 1 by 1 amamụma nke ịbụba n'ime ọfịa maka ije ga-ada akwụrụ ọtọ emeche na ịmara ife ma arụrụ na-ejughị obi ewepụga nwantị n'obodo a ka m gwa gị ezogbo kpaka m kọpịka m
aka ma na go ni aka ma wepugogo enwere ife ga-eme to si boss ya ọmụ ya ka nwa enugo mana ya chegwo no bo efuru arụọ ni no na ọ na-adị mmanụ kata kikuku ike ọkụkọ bụ onye nwụla ka mụ na arụọ na juru ka ụnụ ụnụ lechara ma sị na mụ bụ mmadụ amụrụ ife mana ebu m mpụ n'ụzọ amụta dị ọkpara ọ dị mma ebe na m amụrụ ife mana arụọ niile na-arụ n'obodo a na-abụ ya chukwu na-emenụ aka mụ n'ụlọ nwa apịa ka m oh what is going on na ni we fi na tori efu era porque no ya no anu Hey, Bushilaba! Hey, group! I will eat over that. Onu ya dio no igwe nkunu makpuru m ụzọ ọ dịkwa na mma igwe ọ dịrọ na mma anyị nwa bụ ụmụ okorobịa akwụ ihe dị anyị bịara ka anyị bịa gwa gị arụ na-eme n'obodo anyị igwe nke na-agwọcha nwa obi bụ na ọmarịcha nwa odenga na odonna nwa mchịcha michacha orube ọnwa isii ha ji lata obodo anyị abapụ ihe mpụ na arụ dị iche iche a na-emesiri obodo anyị a igwe ọbụdị nke ahụ bụ na ọmarịcha na odonna atụmagụ ụmụ nwaanyị isi ime n'obodo a igwe ife ọ dị mma okirikiri na kpọọ n'okwu na afa ka nghọta ihe unu na-ekwu igwe ọ bụghị n'ọtụbara ụmụ nwaanyị isi ime n'iwe m n'obodo a n'ọtụbagide tụbagide na-atụbagwu ụmụ nwaanyị agadi ma ndị di ha na ndụ ma ndị di ha nwa wee megide tụbagwuo ma nne m ime igwe na-egodi agwụ anya na-egodi anya igwe hei mba ka akarịgo igwe nke nkecha ala ọsị m obi ebe a ụlọ ife a na-achaghị anyarị ya na mechacha na ndị iche niile ma nne mmadụ obodo anyị a atọ n'ụlọ obodo anyị a o wee wụzasị m agụmọra anụgo mkpesa unu mana ndị ichie m adakọ isi ọnụ abalị anọ taa igwe kedu ihe ị na-echọ ka egwu anyị ga-eme n'obodo a ọya ka nna bụ anyị ga-eme akụ ihe ọya dị mma na m na-asị unu mana ndị ichie m na anyị fụsị ya abalị anọ taa na mmezichighị unu ozi mma akpọkwa unu oku wee gụọ na ihe mana ndị ichie m metara akụ ihe dị ya dị mma igwe eme ngwa ngwa eme alọdachi si wepụ aka nwe nwe ahụ n'ofe tupu ọwa aka mmadụ anyị arụ n'ihe ikwu anyị ga-alaba unu ga-abịa igwe taa bụrụ mmụwa azụ akụ ihe dị ga-adị mma ebe ọ bụ na ụlọ achọrọ imepe ụzọ gbachie ebe ụlọ gbachie ebe mma agbụrụ na akara m ụlọ mara ife ụmụ anụ ofe
What will happen now? Over. I want to move on in your upon that. Oh, my God, will go baby or quack with it. And the one winning. God forever. Forever better. Madam, I won't get off. Marabu be a candori as a bench. Angela Roeva. No, they are not Roeva. It is only about a cover me watch. Oh, Marka, reason. Moreover, you are which is even in our miawa. Moroke house. Soon I don't get it. What can the man know if one knows? I want some work every day. No, maybe when you need to book at one more, book at ever. Someone. Mamu chachirek. Ozuro mau. Mama ya karaka. Ozuro mau. Mama. Ozuro. Mama. Delivery ma. Ozuro mau. Efora, efume. Kanse. Efume ma ka no ke nwunye ya no. Na potri na nebe ka mbatarona. Ewe brother ofa nke ja New York. Ọ dị mma. Nke eche enyi nwoke ka ọ. So am ka ndị mmadụ bịa ebe a bịa zụkọ iyi. Ora bịa kwara chi eji bie na. Ebe m na-eji n'ọdịda, ọ bụrụkwa na enwere oche na m na-eji nụ. Most of water. I do not have. I don't know more. Ebe kisi, imo ebe anege konye na ribe hondi kemgbe mgbafọ. Oh. Agu. Bịa. Chelo. Ana akpọ gị nkwọma. Nkwọma. Chelo ka njọ gị. Ya, ọpụpụ ịpụrụ eri nya ka ịpụrụ ebe a. Rapụ gị. Negodi gị na-ego si gbachisi. Mbịa ebe a mmadụ anọrọ ya. Afọrọ m mmadụ. Nlarụ n'ụlọ ebe a. Anwụ na-ata m. Pụta n'ụtụtụ a. Iwe ka na-abata n'ụtụtụ a. Ọ kara gị mgbe mara ebe isi. Tọọ nọ na ụgbọ. A na-akpọ gị pịakam ka a na-akpọ gị gịnị? Ebe dị ka isi wee bata ebe a, iwe arahụọ be mụ kemgbe nyaahụ wee ruo kịta. Biko, ejikwa m Chineke na-ayọ gị. Ị bịakwa na ịchọ onye ebe a, ke ụdị ọmọjọ bụkwa na nke gịnị gbasara gị? O nwere ka ihe esi wee jụ m ụdịrị ajụjụ a. Afọ m bụ pịaka nwa Enugu. Mpio ka nkụ na be gị. Esi m mpio wee bata n'ụlọ gị. Ajụ na mụ ka m si wee bata. Nchọ mfe n'enu. Abụ m ugo. Ya nwee m ike isi n'elu si n'anị bata n'ụlọ. Mana chee ka njụọ gị ajụjụ. Ajụjụ a nche ịjụgụ gwa m eziokwu dị n'ime. Asị abakwana ya. Kedu ebe isi abata n'ọtụtụ? O, ị na-ajụ m ebe esi abata. Gịnị gbasara gị n'aka ikpuchi ọma? Ya m na-agazi n'ụzọ, ị na-agụ n'ụzọ ụkwụ m ọnụ. A na-akpọ gị ọṅụ mmanya ọkwa mmanya nke arụrụ ala. N'anya adịkwa. Chelụgọrị nọrọ ebe a na-anụchie m ntị. Nọrọ ofu ebe. Chelụ kwụrụ ebe a. Ihe nche ịgwa gị bụ ị na-amagharị ihe ị na-amagharị. Ka enyi nwoke maazị bata. Mma agwụ ya ihe niile ị na-ezuzu n'ụlọ. Ma ihe niile ị na-amụ ya na-ekesi rapụ ụlọ pụọ. Mana ọ bụrụ ma maazị bata, mma agwụ ya. Ọ dịgo gị mma n'ọnụ. Ngwa bịa naba. Bịa naba be ga chọọchị iji ebe a. Oge naba biko, naba be gị ọsịsọ. Ka efi na ebe eme. Ị na-agụzi nso ụkwụ m ọnụ. N'elu gị ị na-amụkwu onwe gị na mmanya. Ụkwụ ọnwa bụ onwe si ọṅụ bata. Ị na-akọ ebe na-enwere isi. Ma ihe nje gwa gị nkịtị. Maka enyi nwoke maazị. Ọ bụrụ na ọ bụrụ enyi nwoke maazị ka ịnwa anwa wee kwa m ụdịrị aka. Anwụọ gị ka nka na akịta. Ịfụnanya. Nwaanyị arụrụ nwaanyị. Ịkwa gị niile ị na-eme na ụkwụ gị bụ dịka elefụrụ. Awọzie ka ile. Ihe ụmụ nwoke mere gị ya. Mana don't worry. Ka maazị jeta bata mana ofu ihe chekwa gị bụ gbara ngịda n'obi mara eji. Mana ka nnaba maka mmiri ya na-abịa n'ezi adịrọ m.
Orang kita itu memang amanah juga. Atenga pa pote pa e fajiri ya na ko. Baka na ko yo. Apu ya o. O mare chawo karuala. Pa pote pa e fajiri ya na ru. Ate na ko yo. Apu ya o. Yo. Apu ya o. O marita wo karuala. Nketi sege papo tepe fajere ya naru. Maka no na puyo. O fugo ya o. Kero wa kama bon. Kero na. Papo tepe fajere. Bia kero ni leba. Kore na. Amarita poteba. Awesome. Pero amarita bon. Pero wangu. Yaka. Oh ya ga ụbọchị niile ọ na ala elu. Tọgbọrọ kwụsịrị tọgbọ bọtụl ka bọtụl hapụ gị. Awara ka ya hapụ. Ife for my personal friend. Karebe nwa gị na nwa gị ka chọ Bịa. Orune na ụdị a. He's a pant na bossa n'isi. Evreya. Na ka nji bịa. Nwa gị ja wee biri mbego. Onye bụ nwa m nwoke ma. Nwa gị emụrụ ne. Ọmarịcha na epiogharị epiotus opiodo ebe a. Ọ na-amịara ụmụ nwaanyị niile. Na ka nji. In fact, chelu. Ya afọ. Ne. Ka nke nwa gị nwoke bụ wee nwa nke a amamihe na-akpọrọ afọ nwaanyị a asị nọ Nkechi ka ọ nchika nyanwa nwe nke a ejetara m nyechaa nshi n'ime ọhịa na mgbede nya wee na-apụta anaghị m anyụ nụ nshi siri ike shi m na-aga pịrịpịrị nyechaa nzi wee na-apụta wee na-anụ mkpọtụ na-eme papụta ife ahụ ịpanyere m ụlọ arụo ọ na-afụ m ụfụ ọfụ ugbo ya pịaka m kwuru wee ka nsepụ ebe a ka ihe na-ekwu ihe a egwu ga na-aga ọmarịta papụta ife ahụ ịpanyere m na arụo ọ na-afụ m ụfụ ọfụ ugbo ọ bụrụ na nwa gị na nwata nwaanyị a nọ n'ime ọbịa na-eri opiotus ya ka m bịa ha mara onye ji ọmụọ were ya anya m ego ka o werekwa prọpati ya mgbe ọ batara ka m jụọ ya ihe a kwuru ọ bata m jụọ ya ọ dịghị ka ma ekwukwuru bịa ebe esi asị in fact ọ bata gwụ ya ihe a ịfụrụ amarago m ihe mụrụ ya ga-azisi obodo niile ya wetara m in fact ngwa na onwe gị ka ihe enye m for this information ọ dị mma mana agwụ ya o na ebe anyị fụrụ ezisagoro m ya ndị obodo anyị niile na-akwụ ihe dị a ifụrụ kaadị m n'isi ọ na-aga n'ụmụahịa ebe a ka ọ ya nọ wee o mechaa wetara m ihe o ji wee wetara m ego m ị kwesịrị inyewu feedback for this information egbukwa n'oge ọmarịcha nwoke arụrụ ala papụta ife anyị fọnyere ya na-arụ maka na ọ na-afụ ya ọfụ ugbo ya onye rụrụ ala na ọmarịcha nwa akwa kedu ihe ọmarịcha jere n'ime ọhịa eme eji cherezi akwa ya ọgba ọtọla nwatakịrị emego m ihe ọkwa mụ na ya o mego m ihe n'ụlọ a ya ji ebata ọ gbazi ọtọ wee na ya ọ dị mma ya ji enata